Otu. Abụọ. Atọ. Anọ. Ise. Ndị ọga ịma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anya, kedu panụ canvas si eruji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ. Afọ mbụ ọmalịcha ala Igbo n'isiokwu anyị tata, ọ nwere nchi gosi unu ọ na Naịjirịa kịta, na mba Naịjirịa kịta, ị ga-ama na ọ bụ oge udu mmiri ka nọ. Dịka oge udu mmiri, ihe eji mara ndị Igbo oge udu mmiri oge anwa bụ ịkọ ugbo, mana o nwere ihe ịtụnanya mere bụ na o nwere mkpụrụ ihe mmiri n'ala Igbo nke ndị mmadụ echeghị na ọ ga-amịnwu n'ala Igbo, mana mkpụrụ anwa mere mịta ihe. Nwanne m nke obere, ọ dị afọ 12, o nwere mkpụrụ ihe ọ dụnyere na obere efere nnu, ọ dị ihe ahụ ebe ahụ, ihe ahụ na-amị. M na-ajụ ya ka ihe bụ ya, ọsị m anyụ mmiri. M jụọ ya ka ihe bụ ya, ọsị m anyụ mmiri. Si anyụ mmiri ọ na-amị na ala Igbo? Ọsị m anyụ mmiri na-amị n'ala Igbo, na ọ kọrọ ya mgbe ọ dị afọ 10, ya bụ afọ 2 gara aga na ọ kọrọ ya. Nchekwa n'okwu ya, ịmago n'okwu ụmụaka, nche n'okwu ya, si ya mgbe ọ mịrị ka m fụ, tupu ị mara ihe na-eme, ya bụ anyụ mmiri wee mịa. Ọ bụghị na ofu mkpụrụ anyụ mmiri, ya bụ ofu mkpụrụ ka o wee gbuo isi. Che ọ bahụrụ ikwu ogologo, che ka m jụọ ya, ka m gbaa ya ajụjụ ọnụ, ka ị nwee ike ma na ọ bụghị dị m na-ekwu ya, ka ị nwee ike efu eziokwu o riri m ọnụ. Chukwuka sị anyụ mmiri gị a niile na-emekwa n'ọfụma, ka etu isi weta anyụ mmiri a wee kọọ ya. N'oge m ga-abịa Chinedu a ka m weta ya. Ka ị isi wetakwana? Asị m ya watermelon ya ka egwusi. Asị m na watermelon. Sị na ya nyegodu m nke aka pempe, ma onye m mkpụrụ ya ka nje dụọ. M wee wenetezie ya ebe a wee dụọ ya. Gbaa abụọkwa oge udu mmiri. Ya bụ oge ọkọchị. Ka ihe imezi? M were ya je dụọ, na-agbụ ya mmiri. Ebe ị dụnyere ya? N'azụ ụlọ, na saịdị ebe mmiri si aga. Ka ebe ị dụnyere mgbe ị na-agbụ ya mmiri, na anụ mkpọrọ? Ke n'ime bafụ obere, na-agbụ ya mmiri. Na ya oto mmiri zobe ji ọpụna, m je dụọ ya. Dụọ ya ebe onye? Saịdị mmiri na-aga. Nwere ike igosi m ebe ị dụnyenwuru ya na etu anyụ mmiri gị anwa dị kịta? Ị gosi ume maka ịga n'ahịa ebe a. Ka ebe ị dụnyeburu ya mgbe ahụ, mgbe ị wetara ya? Ebe a ka ị dụnyere ya? Ka ebe ị dụnyeziri ya mgbe ị dụnyere ya n'ala? Ebe a ka ị dụnyere ya? Opụta ka mfịa. Ya bụ ofu mkpụrụ anyụ mmiri ịdụnye n'ala. Isi one ka anyụ mmiri ya bụ? 8. Ka anyị gụọ ya, ka anyị maa ma ozukwara asatọ ịkwụ. Ngwa ka anyị gụọ. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Mkpụrụ anyụ mmiri dịnyere ebe a ga-emetere gị isi 7. Ya bụ na-eje oge gịnị ka ị kọnye n'udu mmiri a? Isi ya abụọ na abụọ dị ebe a. Abụọ dị ebe a. Nke atọ ya. 4, 5, 6, 7. Nze nke dị ebe a. Nke a bụ ọnwa n'one nke ị dịnyegoro ya? 2. Ọnwa n'one ka ọ ga-anọ? 3. 3? Bute gị nyekwa m. Ịmanye m etaba n'ụsọ gị. Anyị ka ya anachite azụ ụbọ ọka. Ngwa nke emesịa. Ọ bụ na nke a bụ mgbe ị na-esonyere m, biko echefukwala ka ị sọskraịbụ. Ịghọta? Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.